onye jụ na onye na-ekwu na ọma onye ji mara obodo si eji na-enwe eme njọ kedu onye nji maka ya nube bịa ibe nwa nwanne m ọkwa ọnọdụ ugo happy birthday to you ọnọdụ ugo ọ naghị adị egbe mma bịa o kiribe m oge kiribe mmọnwụ ọnọdụ ugo mbụba nna ya ji gbanwere onwe mma oge dị mma ọgụ dị mma ọrụ izokwa na ndị ijelu mba aliwo nni ọnọdụ ugo abụ nchukwu bịa yiri m ka nna o oji laptọpụ eme ọgọ na kọmputa vileji ikeja bịa o mma oge dị mma ọgụ dị mma ọrụ mbụba nna ya ji dochi isi obu igbo n'aka nile ihe ebute godete ego dị nnekwu ibe ọma meri na-eke na avọ na mkpo ọkwụgheche n'ụzọ ata ṅụọ nya mmiri ịgata ịma na ọnọdụ ugo n'iru gị ya na-aga o oje wute m ebe ọ dị agụgọ ọnya gbakwuru mgbada gọndị mgbada ka ọnya gba anaghị agụ ọnọdụ ugo giribe m oge giribe mpoto neka na-egbulu enye ọnọdụ ugo na ndị ibe alọ na-agwa m gezuo ka ya eri ude na tọtuo ngịga ndị nwụrụ anwụ ọnọdụ ugo ibe ọma meri na-eke omeri na oye meri na avọ meri na nkwọ na-abịa na n'ụbọchị na nọ nọmụ na-ekwu n'ama n'ọnụ dibịa ka ọ na-ele nwanne m ọ dị elelekwa n'ọnụ ofege goligoli o ji laptọpụ eme ọgọ chetakwe m na Disemba nwanne m ka ivi ma owu laptọpụ n'ugwo ejede